jeenu jee gwa ha o na mmiri ga-adịgide, jeenu jee gwa ha o na mmiri abụrụ ọgwụ. Ụmụnne m, jeenu jee gwa ha o na mmiri ga-adịgide, jeenu jee gwa ha o na mmiri abụrụ ọgwụ. Ekene m unu ụmụnne m, ụmụ Igbo, ụmụ ndị mbụ na ndị egede. Ana m ekene unu. Uhuruchi amara unu mma. Ya gaziere gị, ya gaziere gị nwoke, ya gaziere gị nwaanyị na-ene m anya. Ọ bụrụ na tata bụ izizi gị sonyere m n'ime ọgbakọ ebe anyị na-akụzi ka esi agọ mmụọ, ka mmadụ si aghọta ike nke aka ya, ka mmadụ si amachi ya, ka mmadụ si eme udo n'etiti ya na mmụọ kpọpụtara ya ụwa. Ọ ihe anyị nọ ebe a na-eme. Ana m ekele gị, gị bụ onye ọ bụ tata bụ izizi ya isonyere m na nkụzi nke m na-akụzi. Onye ị na-anụ olu ya bụ eze nwanyị Ogechi Ọpụrụiche. Abụ m dibịa nwanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ọ bụrụ na ị dị mbụ na-esonyere m, ana m ekene gị n'ebe ọ pụrụ iche, si na unu niile bụ ndị na-esonyere m, unu dịcha m n'obi, afụchara m unu n'anya n'ofu n'ofu. Ọfọ m na-agọrọ unu, na asị na nke onye nwere ka o ji eme ọgụ. Ọfọ m na-agọrọ unu bụ na ife ọma unu ga-eru unu aka. Oke nketa unu, na mmadụ agaghị eketara unu oke, maka na ekenye mmadụ okenye, ọ bụrụ mmadụ niile na-enye oke nyere ya nke mmadụ. Ya mere oke nketa unu niile ọ ga-erute unu n'aka. Onye unu chọziri inyetụ unu enyetụ. Ka abụ ọfọ nna agọrọ unu, unu ga-adị ndụ dubiga oke, na ọnwụ ike agaghị abụ oke unu, ọnwụ erughị eru ọ gaghị abụ oke unu. Ọbụna dịka obodo anyị nọ n'ime ya na-agba ghara ghara, a sị m na unu ga-enwe nchekwaba zuru oke. N'ụbọchị njọ na ụkwụ ya hapụ unu n'ama, onwe ka unu si wee pụọ, na unu ga-enwe eje ana, maka na eje ana bụ isi ije. Ana m ekene unu niile na like nkụzi nke m na-akụzi, ndị niile na-ashị anụ na-eme ka ndị ọzọ na-ege ma na-anụkwa nkụzi nke m. Ana m ekene unu, okike kwụghachiwa unu. Na-ekenekwa unu nwa bụ ndị na-asọskraịbụ unu, ndị ọfụrụ sọskraịbụ unu, ekenekwa m unu. Wee na-asị gị bụ onye na-anụ olu m n'afọ iru m, ọ ga-amasị m ma ọ bụrụ na ị ga-esia nkụzi ma sọskraịbụ n'ọnwa, ọ dị ewepụ ego ebe ahụ edere sọskraịbụ, pịa aka n'ime ya sọskraịbụ. Ọ ga-eme gị mgbe ọbụla m kụziri nkụzi, ị ga-anụta nkụzi m. Ana m ekene unu ụmụ Chukwu na nke tata. Abịakwana m ka nsi abịa bụ na mbụ, ịbịa kụziere unu nkụzi. Ihe nji na-abịazi ọsụsọ na-egbughịzi oge bụ maka na mmụọ m si na o nwere ndị chọrọ nụ ka nkụzi a ka na-akụzi ya kwa mgbe ka a na-amụta. Ọ tọkwara m obi ụtọ na afụrụ m ndị biere akara like, ya bụ na ọ masịrị ha. Ọ tọkwara m obi ụtọ na unu na-asọskraịbụ. Ana m afụ ya, ana m ekene unu. Wee na-asị unu n'ụbọchị nta na anyị achụ na owere nchi. Ya gaziere unu ụmụnne m. Na nke tata nkụzi nji maka ya wee bịa bụ ọkwa nkụzi ịgọ mmụọ na-akụzi bụ na mbụ, mana nke tata ndị ọ ga-akanyere aka ọfụma ọfụma bụ nke izizi bụ ndị nọ n'obodo ha na-agaghị afụ nzu ma ọ bụ ọjị ma ọ bụ edo. Ndị ọ ga-enyekwara aka ọzọ bụ ndị nọ n'etiti ndị na-ekwebeghị ekwe na ọgọ mmụọ ọdịnala nọ, dịka ụmụ nwaanyị ibe m ndị nụrụ di. Di gị nwere ike fụ gị nzu n'aka, ọ sị na imebego ihe ọjọọ, na ịkpọbatawagoro ya mmụọ ọjọọ, na ịgọwagoro mmụọ na be ya. Ndị bụkwa na ebe ha nọ n'otu ha si wee nọrọ, ụmụ ihe ndị ahụ nwa bekee mere anyị ka anyị nwee nghọta na ọ bụ ife ọjọọ, nọ ife eji ekpere arụsị.
nwere ike fụ ya n'aka gị, nebezie gị anya ife ọzọ. Maka na asị m na anyị ga-echighata azụ, onye ọbụla ga-echighata azụ n'ịgọ mmụọ site n'ike nke Chukwu na aja anị. Mana ọ bụrụ ihe anyị eme n'ike. Okwu ndị Igbo si na mgbe onye ji bilite n'ụra bụ ụtụtụ ya. O nwere ndị bilitegoro n'sensi, o nwekwa ndị ka ya ebilite taa, ụmụ ndị ka ya ebilitekwa echi. O wee bụrụ ya na nke taata, ụmụnne m, nkụzi nji maka ya bịa bụ iji kandụl oriọna wee kpọkuo mmụọ gị n'agbanyeghị obodo ọbụla ị nọ. Na ịnụ kandụl nke a bụ kandụl yelo, kandụl edo, maka ndị na-achọ udo na ndụ ha, ka ndị na-achọ ife ọma. Yelo anụwa ga-enyere unu aka, ọ bụ udo. Ife ọ na-arụ bụ sigara ibu. Mana dịka m kwuru na nkụzi a, na ndị ọ ga-aka wee nyere aka bụ ndị na-anọghọ ebe ha nwere ike inweta nzu, edo, ọjị na ihe ndị ọzọ. Adịghị ama gị bụ onye na-ene m anya, maara m dịka onye na-akụzi nkụzi gbasara ọgọ mmụọ n'ọdịnala. Amakwana m ikpe na m ji kandụl bụ oriọna, ọkụ ka ọ bụ. Adị m eme nkụzie Igbo, nkụzikwa Bekee, mana ifuru ọkụ anụwa, ma emere ya n'ụdị nke nwa Bekee, ma emere ya n'ụdị nke anyị, ha niile bụ ọkụ. Amana m ikpe, maka na ọ nwa Bekee rụtara nke a bụ machis, ọ nwa Bekee mụtara ya. Gị bụ onye ga-ama m ikpe, ị na-eji ya wee na-afụnye ọkụ na be gị. Ị naghị eweta mkpume na Abuja kọọ ya ọnụ. Ya mere amana m ikpe. Abịa na kandụl a nji, o ji ụzọ ihe ịnọ. Aja anị nọ na ya. Ka m gwa unu ka aja anị si wee nọrọ na ya. Ọ bụrụ na iminye kandụl ọkụ, idebe ya, ma idebere ya na kandụl stand, ma idebere ya na efere na-akwụwa akwụwa, ma idebere ya n'ebe ọ bụla idebere ya, ihe ma bụ na ma ijigodo ya n'aka, o nwee ebe ọ kwụdoro. Ebe ahụ ọ kwụdoro, ọ na-anọchite aja anị. Ikuku nọ n'ime ya, maka na iminye ya ọkụ, anwụrụ ga na-esi n'ime ya na-apụ. Ọkụ nọzi n'ime ya bụ anyanwụ. Iminye ya ọkụ, ọ na-enwu ọkụ. Mmiri a na-awụpụ n'ime ya na-anọchite mmiri. Ọ na-afụna na ọ bụrụ na ị naghị ama nzu ama edo, eji ọjị agọ mmụọ, mana ị na-eyuzu kandụl, unu niile bụ ofu ihe. Kama na ọ ka nghọta unu si wee dịrị, na onye unu na-ekpegara, maka na onye ọbụla nwere onye ọ na-ekpegara. O wee bụrụ ụmụnne m bụ ụmụ Igbo. Ya mere nkụzi m taata bụ nkụzi gbasara ka esi eji kandụl bụ oriọna ndị Bekee wee na-akpọku mmụọ gị n'agbanyeghị n'obodo ọbụla ị nọ. Ọ bụrụkwa sọ kandụl, ya na ose ọjị, ya na ose ọjị ka ị ga-esi wee mee ya. Bụ agwara m unu, ose ọjị anụwa, ife ọbụla ị gwara ya mee ka ọ na-eme. Ọ dịghị eje ije jee n'ifere mba. Ebe ọbụla ọ na-eje, ọ na-atụrụ ugo anọta. Ihe ọ na-arụ buru ọtụtụ ibu, o buru ibu, ọ bụrụ ofu ihe. Nkụzi gbasara ose ọjị karịrị akarị, mana nke ọbụla ịmụta, itinye ya n'ọrụ. Dịka ose ọjị a, tupu ị na-ebido wee ji ya wee mebe ife ọbụla ị chọrọ ka o mere gị. Okwu ndị Igbo si ekwekọrịta udo adị. O nwere ndị na-eweta ose ọjị a ji ya taa ọjị. Ọ ihe ha ghọtara na ya, ji ya wee gbachapụ ọnụ. Na ya na ihe ndị ọzọ eji ya eme. Mana ose ọjị a, iji ya wee gọọ mmụọ, iweta ya otu ọ dị n'aka. Isi ya, ose ọjị, ama m na ịdị eji iji ifere. Mụnwa bụ ọpụrụ iche, kpaa afa gị, na-eji gị na-ewechapụ ife ọbụla bụ ife ọjọọ nọ m na-arụ. Na-eji gị na-eme ife ọbụla bụ ọchịchọ obi m nke m chọrọ iji gị wee mee. Na ị ga-ege m ntị ma mezuoro m ihe a nke m ga-eji gị wee mee. Ama m na ịdị eji iji ifere. Okwu ọbụla m ji gị wee kwuo, otu ọbụla m si wee kwu ya, na ị ga-enye aka mee ka ọ pụta ife, maka na ịdị eji iji ifere.
i were ya bụ ose ọjị a kịta iwefee ya n'azụ. Iwefee ya n'azụ isi ya na ose ọjị na ị ga-eji iji ifere. Mụnwa bụ ọpụrụ iche ife ifere m niile iji ifere m niile taa ka m na-ewechapụ ya. Ana m ewechapụ iji ifere niile. Wee sị na bido taa gaba na m agaghị ejezi iji ifere ma na mmụọ ma na mmadụ. N'ebe ọbụla m na-aga, ihe ọbụla m na-eme, naanị ntụrụ ugwu ka m ma afụta maka ha ma afụ ife ifere. Unu afụ na m ewefego ya n'azụ wee meghee ya. Ọ bụrụ mmadụ niile ya emeghenwu ose ọjị a maka na ọ na-agbakwunye n'ụdịrị ose ọjị gote. Mana ọ bụrụ na i meghere ya a, efu ya na ihe ọ na-adị ebe ụzọ ịtọ, mgbaka ịtọ ka ọ na-agba. I were ya tinye ebe ga-adị gịnị, ebe ga-adịrị gị mma ka ọ hapụ ịbụ o ruo echi ọ na-adagharị adagharị. Itinye ebe ya adịrị gị mma. Ịgwago ose ọjị ife iji eme. Ịchọzi ịgọzi mmụọ a dịka onye chọrọ iji oriọna agọ mmụọ ma ọ bụ na mmụọ ọbụla ị chọrọ ịgọ, iweta ose ọjị a, ofu mkpụrụ tinye ya n'ime ọnụ gị, mkpụrụ ịtọ jide ya n'aka gị, wee sị ya ose ọjị dị eji iji ifere na-eji gị na-ekochapụ ife ọbụla bụ ụchụgbamụ, ọrụ akwụ, ihe ọjọọ na ụdị ọbụla nke njetere n'ụkwụ nke chọrọ mbịa n'ụdị ọbụla. Imetụ ya n'ụkwụ gị na-abụ nke nji anya m na-abụ fụta, imetụ ya n'anya gị na-abụ nke kpọrọ m iru wee kpochuo m iru, imetụ ya n'egedege iru gị. Na tata eji gị wee na-ewechapụ ihe ọbụla bụ ụchụ, ọrụ akwụ, ife ọbụla ị na-akpọ ya n'asụsụ unu. Ikwụsịa ya, i were ose ọjị a, ife a njikịta ka bụ aka nne m. Ose ọjị agaghị esi n'aka nne gị a wee gaa n'azụ. Ị ga-amachi onwe gị ma ime ya. Ihe ị ga-eme bụ i were ose ọjị a metụ saịdị aka ekpe gị ka ị nwee ike ichete na aka ekpe ka ị ga-emetụ aka. Ị bịa gazie n'azụ isi gị. Akụzigo m ya ugboro ịnọ. Ị gaa n'azụ isi gị ugboro ịnọ, i wee were ozi ya bụ ose ọjị a iji ebe a gbunye ya n'aka left gị bụ aka ekpe. I were ya mee gịnị, wụpụ awụ n'ihe ebe a ya azọ ya ụkwụ. Nke a ịkpụ n'ọnụ bụ ofu mkpụrụ, asịkwa gị taa ya ata. Asị m ikpụrụ ya n'ọnụ, ihe niile a i kwuru ọ bago n'ime ya bụ ose ọjị. Eme ife ya eji nke a ịkpụ n'ọnụ wee mee. Esi okwu ọbụla e kwuru kwugide m bụ okwu ọjọọ, okwu abụmọnụ. Nwoke kwuru nke nwaanyị kwuru, okwu nkọcha, okwu na-agba ụchụ, na ana m ebuchapụ gị na ndụ m. Ana m abụchapụ gị na ndụ m. Okwu ọjọọ adịkwa n'ire ọzọ. Abụmọnụ si na ndụ m pụọ, ebupụ ya. Abụpụ na ebe a ya azụ ya ụkwụ. Bupụ ya ebe ọ ya eme ọ daa, ọ bụrụ na arụ ụnọ, ọ bụrụ ebe onye ọbụla ya pụtara na-azọ ya ụkwụ ma ebe gị nwa ya ejekwa zọọ ụkwụ. Ọ bụrụ na imesịa ya, ị bịa wetazie mkpụrụ 7 n'ime ose ọjị a wụnye n'ọnụ gị. Iwunye 7 a n'ọnụ gị, ị bịa weta oriọna a bụ kandụl. Ọ bụrụ na ị nwee ọyị, ya bụ mmanụ, ọ bụ nke akị bekee ka iji, ọ bụ mmanụ nne ka iji, were ya mee gịnị, tee ya n'oriọna. Itesia ya, inye ya ikikere, ijide ya ona wee gọwa mmụọ. Wute ose ọjị anọ gị n'ọnụ. Ọ bụrụ na ose ọjị na-enye gị nsogbu, mebi na inwe BP, ata na ya bụ ose ata, kpụrụ ya n'ọnụ gị. Kpụrụ ya n'ọnụ gị. Kpụrụ ya n'ọnụ gị. Ikube nnọọ ihe ị na-ekwu. I nwere ike tie ya n'elu eze gị ma ọ bụ n'okpuru ire gị. I wee gwabi ya bụ kandụl okwu. Wee na-asị, ikpokwuo chi gị, akpọkwuo m chi m, akpọkwuo m Chukwu, kpọkwuo aja anị, kpọkwuo anyanwụ na agbara, kpọkwuo chi m, kpọkwuo mmụọ so mbịa ụwa, kpọkwuo mmụọ nne m, kpọkwuo mmụọ nna m, kpọkwuo aja anị be nna m. Ị na-akpọfe afa ka ọbụla ị na-akpị, na-akpọ afa. Aja ana be nna m, aja ana be nne m, aja ana obodo a m bi bụ ịkpọ afa obodo anyị bi, na ezumezu aja ana ụwa niile. Na mmụọ bụ onye dị ona, ana m akpọkwu gị bụ mmụọ onwe m ka ị nụrụ onu m. Lee ka o si ịkọbazie ife niile bụ ife ịchọ. Kube nnọọ ife niile otu a nọọma otu esi eji ọjị agọ mmụọ. Ikwụsịa ya, i were kandụl a
ṅee n'isi gị, si mmụọ gị nụrụ onu gị, za gị na Eke, za gị n'Orie, za gị na Afọ, za gị na Nkwọ. Na ife ọbụla na-abụrụ gị ogbochi, ife ọbụla na-abụrụ gị uke n'ụdị ọbụla, mmụọ gị ya bịa mee gịnị? Ya bịa wepụrụ gị ya. I mee gịnị? Isi gị ebe a wee webata. Ebe a ị ga-esizi one a wechapụ. Iwechapụ ya, wechapụrụ m ife ọjọọ, ife ike n'ụzọ ọbụla. Ha webatara gị one a, ha ewechapụkwara gị. I wee mee gịnị? Imenye ya ọkụ. Imenye ya ọkụ, stand ya n'efere na-akwụwa akwụwa, ka ọ hapụ ịbụ na o rugidere wee gbaa ọkụ, ịgba ụnụ gị ọkụ. Imenye ya ọkụ ọkwụrụ, ị bịa weta nnu iji esi nri, wee were ya wee gbaa kandụl ahụ ogige raụndụ, were ya wụọ ya raụndụ ka ọ nọchite ya. Ịma ihe nnu anyị itinyere ya ga-arụrụ gị bụ na ọ ga-eme o nweghị mmụọ ga-abịa ibute ogbochi na mmụọ ahụ ịgọ. Okwu a na-enwuzi, ị na-ekwuzi uche gị, ikwusie anya, ị nwere ike taa ose ọjị ahụ, ma ọ bụ na ị mere gịnị? Na ị bụpụrụ ya abụpụ. Ị ga-afụ na ọ bụ na isi one a na-eme ya, ị ga-afụkwa na mmụọ gị ga na-aza gị. Ọ ga-aka makarịsịa mma ọ bụrụ na ị bụ nwa Afọ, i nwee green candle, menye ya ọkụ, ọ ga-aka gaziere gị na ya. Ọ bụrụ na ị bụ nwa Eke, nwee red candle. Ụfọdụ na-atụ red candle egwu, ma red candle na-arụ ụzọ efe abụọ. Ọ na-ewepụ ihe ọjọọ, ọ na-ewebatakwa ife ọma. Ife ọjọọ dịka ife ọbara, ife ike, ife ọma dịka ikikere, ikenga. Ọ na-ewetakwa ịfụnanya. Gị nwa bụ nwa Eke, ịmụta ka ị ga-esi na-eji ya bụ red candle na-agọ ụdịrị mmụọ ọbụla ị chọọ. Enwe nke ị ga-eji na ya bụ red candle wee kwụsie okwu, ọ bụrụ iji wepụ ife ọjọọ. Gị nwa bụ onye Eke, mara na ọ red candle. Ọ bụrụzie na ịfụrọ red, were white. Ị bụrụ nwa Orie, blue candle na-anọchi anya mmiri. Ị bụrụ nwa Nkwọ, yellow candle dịka nke m ji n'aka. Ọ bụrụzie na ifo colors of candle, were white ji ya gọọ mmụọ. Ị na-eme ya na mmụọ ọbụla ị na-akpọkwu, ọ ga na-aza gị. Mmụọ gị na-akpọkwu, ọ ga na-aza gị. Ka unu hapụ isi na ọ maka na ị nọ obodo mba ofesi na ịya ha gọnwu mmụọ. Ebe ọbụla ị nọ, ị ga-agọ mmụọ. Mana marakwa amara na ọ bụrụ ndị bekee ọ sị na to whom much is given, much is expected. Ọ bụrụ na ị kpọlitebeghị chi gị, gbaa mbọ chọọ onye ya eje chụọrọ gị àjà gbasara chi gị. Kpọlite chi gị, chụọra ndị otu gị àjà bụ ndị nọ na mmiri, chụọra mbara be nna gị àjà, chụọrọ anyanwụ na-agbara àjà nke bụ ife. Ụfọdụ adịghị achụrụ anyanwụ na-agbara àjà. Onye chọrọ ife n'ụzọ ya, onye chọrọ ife, onye chọrọ ife ọma, onye chọrọ ọgazi, a na-achụrụ anyanwụ na-agbara. Ụfọdụ na-adọtu anyanwụ na-agbara ife. Ya gaziere unu ụmụnne m. Cheta na aha m ka bụ Ezenwaanyị Ogechi Pụrụ Iche. Nkụzi m nwa ebe o si wee gbagwoju oge anya. Zitere m ozi na WhatsApp m ka m ga-edepụta ebe a. Ederela m ihe odide. Ụfọdụ na-ede hi, ụfọdụ na-ede hello, ụfọdụ na-edebe Igbo. Agaghị m asanwu gị ya. Bido fonu gị aka, kwuo okwu, ji voice gị kwuo okwu. Onye bata be mmadụ, okene ya, kọwa onwe ya. Ọ bụghị bata be m iwee na-asị m hi, hello, ịjụba m ajụjụ na nkụzi na-agwaghị m onye ị bụ. Asị m unu na afọ m bụ Ezenwaanyị Ogechi Pụrụ Iche. Gị nwa batara na be m, ị ga-agwa m afa gị. Ebi m na ala Igbo ka m bi. Abụkwana m nwa afọ Igbo wee bụrụkwa onye bi n'ala Igbo. Ya gaziere unu ụmụnne m.